Ọ bụ omenala Igbo na nwaanyị ọbụla di ya nwụrụ na nwunye kwesịrị ikponyelu di ya aja n'ili iji wee sị ya aja na-ara aja, ntụ na-ara ntụ. Nke bụ ajụjụ nke mbụ. Ajụjụ nke abụọ, kedu ndị kwesịrị ịnọrị nwaanyị di ya nwụrụ mbọsị ahụ a na-eme emume akwamozu di ya? Ọ bụ ụmụnne ya ka ọ bụ ụmụada be nke nwaanyị ndị di ha nwụrụ? Ajụjụ nke ịtọ, kedu ndị kwesịrị ịkpụ nwaanyị di ya nwụrụ isi? Igbo nwụrụ nze m ọzọ, ekele m unu. Asị m ka onye chi na zere. Ndị be anyị na-asị na ọ bụ na ikwu amarọ ibe ezi. Ọ bụ na ịbụ nwata nwaanyị bụrụ onye Igbo, biko kpụrụ oche nwa nọdụ okwu bịara m nso, maka na ihe na-eme na nke ikpeazụ a anaghịzi ekwe m ikwu ọtụtụ okwu, mana a ga na-ekwu maka na ntị ga-anụrụ aha nke okpu ata. Nke mbụ, ịbịa na omenala Igbo, nwaanyị kwesịrị ikpori di ya aja n'ili iji wee tie ara na-ara aja, ntụ na-ara ntụ, iji wee nye the mark of respect, dignity and the mutual law ha nwere and understanding oge di ya nọ ndụ n'ụwa. Yes, ọ bụ ihe kwesịrị ekwesị. That's why nowadays amara m ihe ọtụtụ ndị ụka na-adị eme. Ihe tọsị gị it's against my belief, it's against my church, enweghị m ike ikpenwu di m aja n'ili. Who said that? Who does that? Nke bụ ọsịsa nke mbụ. Nke abụọ, then ndị kwesịrị ịnọrị nwaanyị di ya nwụrụ bụ ụmụ nwaanyị ajadu, ụmụ nwaanyị dị ihe ngorukwu ihe kwesịrị ịnọrị nwata nwaanyị di ya lapụrụ mbọsị ahụ a na-eme emume akwamozu di ya. Ụmụnne dị gere ekwesịghị ịnọrị. Yes, despite of nọ nwanne ha nwaanyị, mana mbọsị ahụ, that's why ọ na-abụ ifeta ifu nwaanyị ihe ọ na-eyi akwa mkpe, ọ na-eyi akwa ọcha, ụfọdụ na-eyi akwa dị iche iche, o dipendị ka ebe ego onye rudoro. Yes, mana ọ na-abụ ndị ụmụ nwaanyị nke nwaanyị, ya bụ ụmụada ndị be nke nwaanyị ndị di ha lapụgoro bụ ihe kwesịrị ịnọdụrụ nọrị nwanne ha nwaanyị. Ụmụ nwanne ha nwaanyị, ya bụ ụmụ nwanne ha nwaanyị ndị di ha na ndụ enweghị ike ime nọdụrụ nwanne ha nwaanyị. Yes, mbọsị ha na-eme emume akwamozu nwanne ya nwaanyị di ya lapụrụ. Then ajụjụ nke ịtọ, ọ bụ ụmụada ndị di ha hapụrụ bụ ndị nwere ikikere iji kpụ nwanne ha nwaanyị isi na be di ya. Yes, a na-akpụrụ nwaanyị isi iji wee kwanyere di ya ugwu. Yes, iji wee rue mkpe di ya wee ruo mgbe ọ ga-ejedobe. Yes, nwaanyị na-eru mkpe di ya ụbụ mgbe ahụ, ụfọdụ na-eru 6 months. Okay, ọ bụ ụmụ nwaanyị ajadu ndị dibe hapụgoro, ndị be nke nwaanyị ga-abịa dịka ndị ada bịa kpue nwanne ha nwaanyị isi. Then nke ikpete maazụ, akwa nwaanyị ji wee ru mkpe, ọ bụ na oluche uju di ya a na-agba ya ọkụ. Ọ bụ fashọn. Daa nwaanyị ga-agba akwa di ya ọkụ, ewee kpọchapụ ya aka ini ozu. Amara na ndị Igbo na-eme ihe dị otu a. Then nke ịtọ, nke dị ka ibe ya na-ekwu ha ebe a, akwa ụjụ ọ bụ na eji wee kwa ozu a na-agba ya ọkụ. Yes, anaghị eme achebi ebe dimkpa mmadụ nọkịta gbabue n'ike nwa nwaanyị na nne na nna ya na nọ ndụ. Ya bụ ihe bụ arụ. Ọtụtụ ndị mmadụ amaghị ọtụtụ ihe ha na-eme, despite ọ bụgo na onye ji ego, mana nne na nna ya na nọ ndụ. Yes, ekwesịghị ikpọwa akwa achebi. Yes, ekwesịghị ikpọwa ụdị mkpọwa ọnwụ ebe nne na nna na nọ ndụ. Yes, ekwesịghị inye onye ha respect dịrị ya, mana ọ bụghị ịbịa kpọwa akwa achebi. Ụfọdụ ha anyakọcha kọtes n'iru je nọrị nwaanyị di ya nwụrụ. Amara m ụdị ihe a na-eme n'ala Igbo. Amara na na-edi akwanyere ozu ugwu, a na-erizikwa uju ka celebration of life ka a na-eme. So ndị nwere ike ịkwabara akwa achebi bụ na ọ bụrụ na nwoke nwee mgburu ekpukpue kakpua aida mama maọbụ papa na ọ ka nka ọfụma oge ka ị ga-ekwuwe akwawa akwa achebi mebe celebration of life. Mana ọ bụrụ na ntorobịa ndụ dị n'ume agbapụrụ nwa n'ike, kedu ihe ị na-emere akwa achebi? Ka ihe ị na-eji akwagara akwa nyego ndị mmadụ ka ha bịa mere ha achebi on your birthday. Nwanne m, amara m ihe ichere mpụta m ihe nke bụ maka na azị anyị uzizi ọgara. Aga m isi mgbe adịpụta, aga m ajụ aka mbụ nwanne m nwoke bụ Maazi-UC. Biko ọ bụrụ na ifuru vidiyo n'anya, nyere aka tụsa anya bụ ihe ka ụmụnna anyị mụta mkpa ọ dị ihe ga-enyere ndụ ha aka. Ụmụnne m ndị Igbo, asị m ndewo.